You're watching live on Planet TV. BrainPowerPlanet.com is live on this event. The church burial ceremony of late Angela Ezechukwu of Umuchu. We are live at St. Matthew Catholic Church in Umuchu.
strictly for Catholics who prefer very well to receive it. You come up to receive the sacrament. But story Jesu Christi.
Nigeria and soldier. Yes, n'ezigbo echiche ha nyere anyị maka iwetara anyị ezigbo kagosi anyị ga-eji aka masị na Kristi anyị ga-esọpụrụ nlekọta n'aka Angela n'ihi ahụ ya na-adịghị ike nke mmadụ n'ihi nke a ka ndị nna na rịọ Chineke onye na-enye ihe niile ndụ ka o kwurịta ahụhụ n'anya bụ Angela n'ọnọdụ ihe nsọ na nke ndị niile kwere gara aga ka o gosi ya ebere n'ihe nke ọ ga-ete ya. Nwanne anyị bụkwa onye ejiri ọnụ gbapụta, onye akwụgoro ụgwọ otu, onye mere ka ya na nna ya mara mma, na onye ebugara n'ubu aka nke ezigbo onye nta atụrụ. ما هو بتاعك انا هزور بتاعك